Ụmụnne m, ka m ghara m igbu oge ọnụ. Ịhụkwa ihe m chọrọ ịgwa gị ngala ugbo ene tụrụ ntị n'ala. Ihe ọma nga ga-egbu m. Ọgụ i mere onye ọzọ, ọ gaghị egbu gị at all. Anya na-ele obi na-ele obi. Chineke bi n'igwe na-ahụ ihe niile. Ọ na-ahụ na nzuzo, na-ahụ n'ihe. O nweghị ha na-ezonarị eze ndị eze. N'ihi ya, ihe ọma ṅụ isi n'ala obi m mere mmadụ, ọ gaghị aghọrọ m ihe ọjọọ. Ka m gaa straight to the point. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za. Ya sị m na m lekidele ihe dabidere nwanne ya nwoke. Otu nne dede o. Na ya gwara na dede na-efolo m. Ma ya ma nwunye na-efolo m. No, in fact, na n'ụlọ ha ka ya bịara. Hụ na ihe na-azụ ebe ahụ nwaanyị mba nọ ya esorokwa efolo m. Mgbe ihe n'ugbo na-ada, mgbe destiny bidoro ịda kemgbe last year, ka ya gwara dede so ọ ga-akọsatụrụ nwaanyị mba n'obupụta okwu dede ya sị mba no, na dede na ọ wụ onye ihu na ndị ọgbahụ oke na-akụ ogologo akụkọ. Mana ihe mere eji buru ugbo gbakwute m ka m were egboto were mba ụwa n'ihi na brize ebuole ahụ na otele ọkụkọ. Yes, ya gaa n'ihu sị m na dede ya we businessman, a successful one. O ji mbi ya aka ya na-ekwu nwa wayịrị na dede na omega ọfụma na ọ na-azụ ahịa. Mana dede nwere ụmụ nga atọ ọkpọ na serve ya apprentice ndị ọ ga-edu n'oge ha ruo taa according to ma ha jiri agreement ha ji bizi serve na time a ruo ọ ga-edu ha. Ọ bụrụ na ka ishi nwa nga ya ka ishi onye village ha ya nwakwa ndị first ya na ihe dede na-akpọbuo ndị ama ndị outsiders, mana abịa na obodo ha na that boy wo the first nwa shi obodo ha dede na-akpọ. And the reason dede na okwu mgbe niile wo eze na-awụ mmadụ n'obodo na ihe dede na-agụ n'ori na eze na-awụ ihe n'obodo na dede ya kpọrọla ndị Yoruba ha educha ya ha asabụcha dede ya kpọrọla onye Abakaliki ha mecha ọfụma ha niile nọcha ọfụma na otu ke village ihe dede na-ekwu everyday na eze na-awụ ihe n'obodo na ya achọ ngacha ọnụ ndị obuzo mara m. Otu ke nọ ntọrọ jichiri ike kpọrọ na village ha na set aha ọ ka ahụ ka ishi na set that particular ha dị 3 na ka ahụ shi na village ha toshiri bụ ndị ka ọzọ uzo bido ịgba boy. Ọ ya ka o mere free dede ya duo ya dugba ya ihu duo ya nga ọ dara ụda nga ndị obodo si chai na ihe ewote nwanne na-eshi edu nwanne ya. Ọ ya ka onye ọbụla gaghịgoro onye ọbụla laghachi back to business alake ya nwatakịrị nwoke kwana bido gbawa mbọ bido mewe ofu mmadụ abụọ ke ha nọ akpọta ha kwa onye ọzọ mezuo ya atọ because ọ wa atọ ka n'ọkpọ. Anọ one day after like 8 months eduru this young man shi their village. Adanne the boy akpọ dede na phone gwawa ya sị that na ya ma na ọ wa ọkara mmadụ ọkara mmụọ mana ya ga-agwa ya that ya onwe akwụkwọ na-eje eje. Dede ya jụọ ya na eleghị o ji ekwu ụdịka okwu na enwekwaghị ọkara mmadụ ọkara mmụọ ya wụ na ọ ga straight to the point mee ka ya ghọta ihe ọ na-ekwu na ele ka ọ kpọrọ esi ya wụ ọkara mmadụ ọkara mmụọ na ya woo ele ka ya mere. The lady aga n'ihu gwawa dede na ya hapụgara nwanne ya nwoke nga o ji nwanne ya nwoke na enwere ihe ọma na-agba afọ na ihe o mere nwanne ya nwoke na ihe ọma na-agba afọ na nga ọ gara straight to the point duo ya with exact amount ahụ o kwesịrị iji duo ya na agreement dan ịbịa add ahụkwa extra 3 million naira ahụ ọ adịrị na ego ahụ adịrị na ya mana ọ ego o ji rie nwanne bet na o riteliele ọ nataliele nwanne ya nwoke na ọ mara sị ya wụ ha ada nna ya akpụ nna ya gbanyọ fon ọ si ya eghewe ọnụ dede eghewe ọnụ nwunye dede eghewe ọnụ because ya na ha nọ mgbe kọlụ bịara. Dede ya kpọwa mme na fon silekwa ihe ya nụga kpọwa nwanne ya nwoke silekwa ihe dis lady kpọrọ ya na-abụga ebe niile eteworo ya ewerezie fon kpọwazie nwa nga ya hụkwanụ nwa asavụrụ ya Adanne kpọrọ fon ugbo ya were fon kpọwa ya jụọ ya sị na lekwa ihe nwanne ya nwaanyị kpọrọ ya na-abụga na ọ gịnị mere. The boy agwawa ya sị ya dede na ya hapụgawa na ya eji ahụ ya jụọ ya so ji ya na ọ gịnị mege ọgwawa ya sị dede na ya na-erezi ere. Ọ jụọ ya sị rekwa ere na ụdị gịnị na o nwere internal bleeding na o nwere accident ya sị mba na ọ gịnị butekwara na na-erezi ere. Ọ sị na ya amahụ ọgwa ya sị dede agwawa ya sị na oke na ele ebe ọ nọ ugbu a okwuo ya sị ya gabịa ịhụ ya
ọ sị mba na Adanne ya chọghị problem Adanne na Adanne wụ onye ọbịa nga na ọhụ ya na ọ chọghị na ya gwara esi ahapụga ihe ndị ahụ ihe ahụ o megara na ya like ya na Adanne ya naghị anụ ya gbanyụ fon. Nwaanyị mba nọ eme ka a na-eme mmadụ isi young man akpọkwa ya na fon, ụmụnne niile akpọzutecha na fon. The next one ha atọ ya ogbe na meeting si ya lọta, bido mee ya accuse na ya eriri nwanne ha nwoke, na ya eriri nwanne ha, na ya eji nwanne ha nwekere ihe, na that extra 3 million naira ahụ nọ tụkwasara nwanne ha nwoke, that's na ya ga-aṅụ iyi na ọkwa na ego ahụ dịrị ọcha, na ọ gwụla mmadụ bụ ọsọ ihe ya chọrọ na ọhịa chọrọ, na ọ ga-aga ịṅụrụ iyi, na ọ ga-aṅụ iyi n'oge ọ hapụrụ ya nwa ya ebe o ji na ọ chọrọ igbu nwa ya. Ruo mgbe ebido etinye meeting ya lọta, ya jụọ ndị obodo egbotewe ihe na nwaanyị akọwa destin ma the whole family onye ọbụla taka akpa ya elekwa ndị boy. Nwaanyị mba nọ mza that boy shiri ushi that boy shiri mere the meeting enweghị onye dị comfortable na that meeting. Ozo na-atọ asọ gị na-enwe ihe ka elekọta mmadụ ga-esi dọrọ ndụ na-ere ụkwụ ka aka ekpe ahụ gọkpụkpụ ya anya flesh n'ebe ahụ erecha erebishichana bandage amara ya otu a ka o soku gị this boy na-ere na-acha mmiri mmiri, ntutu shi ya n'isi nụchazi otu okwe meeting anọ otu a ka onye ọbụla gbọgasụ a na-agba azụ. Emechaa chief obodo ha sị ngwa buru ebula ya na ụlọ. That is mgbe a jụrụ ya ajụjụ, mgbe chief jụrụ ya ihe ejipụta edi ya in the first place ka ajụọ ya ụfọdụ ajụjụ, ajụọ ya sị o nwere ihe ị nwere ikwu na ihe na family ṅụ si de ọga ṅụ mere ṅụ ya sị enweghị ihe ya nwere ikwu na ya dị helpless na ya neediri help, ihe ya chọga wote egeshi ka ya dị mma. Ha jụọ sị mgbe gị na nwoke nọ enweta isi hụ peretụ enwere ihe ụmụ ihe ndị ọ na-agwa ọ na-akpasị ṅụ ọ ihe ndị ọ na-eme gosiri ṅụ na ya sị na enweghị ka ya hụrụ ihe naanị ya ma wokọta gawa shop bọ ya bịara gba ahịa ya bịara zụ n'ọhịa ma na enweghị onye ọdatin ya ma asị ngwa bula ya na ya dị otu a ka ụmụ okorobịa si bula ha ya na ya dị. Chief obodo ha akpawa ya si ya na onwere ihe o nwere ikwu, dede ya gwawa ha sị na enweghị ihe nwere ikwu, na otu ọbụla ha si gbotowekwu na ọ weta ga-esi ege. Ọ ya ka a jụwara ha sị na ya Adanne the young man asị na ya agaala n'ala ụmụ agbara ya agaala ije ga jụọ ese na ebe niile ya gara ihe agwagaghị ya wụ na ọ wụ onye nwanne nwoke savụrụ, onye nwanne nwoke savụrụ na ọhịa agwagaghị ya. Nwaanyị mba nnọọ nza ọ sị dede ya ike agwụ ya hit na-agba dede n'isi n'ihi na ọ bụghị onye nsogbu, ụmụ ihe gbata na achịli ume na obi elu. Nwanne the young man asị na ya agaala ije, ya agaala na mmụọ gaa na mmadụ, ya agaala ala ụmụ agbara, na ya agaala ije ga jụọ ese na ebe niile ya gara na ihe na-agwa ya na ọwụ onye nwanne nwoke savụrụ, onye nwanne nwoke savụrụ na ya biko hapụ gịrị nwanne nwoke nga o ji. Ụmụnne m ndị obodo ajụwazie nwanne ya nwaanyị sị ebe ị gaala nụ na ebe niile ha asọwụ onye ọ savụrụ olee ihe ị chọrọ ka eme ya sị na ya pruvore ndị obodo that na ihe na-eme gị nwanne nwoke na aka ya nọghị n'ime. Ndị obodo ajụwa sị lee na ụdị ọ chọrọ ka eji pruvu ya sị na ụdị ọbụla ha jiri nye ya pruvu n'ọhịa ma anọrọ nga ajụwa dede ya the chief ajụwa dede ya si na ha chọrọ ka ọ ṅụọra ha iyi na how prepared ka ọ dị. Dede ya gwa ha na ebe ọbụla ha pụrụ ya ga na ihe ọbụla ha si eme na ya ga-eme ka ọkwa ihe a ga-eme ya egosi ha dat n'aka ya dị ọcha n'ihi na nwatakịrị a nwanne ya kemgbe eji kpụwa bọị n'obodo dị iche iche ya kpọla bọị ebe ahụ setụlụchakwana ha niile megachakwana ọfụma na ihe a dị only person ya kpọrọ from village ya 3 million naira nọkwa na-ekwu okwu ya wụ because ọ nwanne ya na ọwụ otu esi ewere extra money eduga ndị niile ya eduru na ihe na ọ nwanne ya na ya mere ya ka ọ ga-awụ echi ọ nọkwata ochete ya na ya mere n'ihi na ọ mmiri sokwa n'otu ite ya na nwa na otu obodo na enwe ka ya pa na ọwụghị nwa mbụ isi avụrụ nkwere nwa nga ya tarala ahụ n'ụdị ya mgbe ọ nọkwa n'ụlọ ya akpaghị ya agwa ọjọọ, nwunye ya akpaghị ya agwa ọjọọ, na ọ na-eri ihe gụrụ ya na o nwere access to money, enwe mgbe ya tụrụ ya oshi, enwe mgbe ya question ese oji omege na ore ihe rote na ya kpọ ya tritiri ya dịka nwanne ya jukwene ya dịka nwanne ya na ihe ọbụla ha si eme ka ya pruvo na aka ya dị ọcha na ya ga-eme na okwekwele ihe ntakwucha. Ndị obodo soke na ọ ga-anụ from them ka ha kpakọ isi ọnụ mana nụ otu esi aga about it na a ga-eji ya oji. Dede ya nụtalue nwunye dede sị enwe ebe iyi ọ na-aga ịṅụ na ọ gaghị aga ịṅụ ihe ọbụla na that lady dị frustrated na ọ dị desperate na o nwere ike ya ṅụ iyi ahụ na ihe eme ya ga wrong na uwe awụzi mgbe a na-akpụ mmadụ aga n'ihu agbara na na-aga ịṅụ iyi no na ọ wee Christian. Nwunye dede ya jụ na dede ya gaghị aṅụ iyi, dede ya sị na ahapụ gị na ihe ụmụnna na a ga-eme otu esiri kwu ugbo ya ka enwere ka ya pa na ọ ya ka e mere after 2 months ewepụta ebe dede ga-aga ịṅụ iyi
moto ebu agacha eji achatara eji agacha dede eji private car ka ya pụta chatara ndị obodo moto ihe niile asụsụtajuo dede ya sụchara niile ruo that very day dede ya ma ụmụnne ndị ka ọzọ akpọkolie ka eduru dede gawanụ ka ọ ga ṅụ na iyi moto nụtara ndị vileji asị Baijuge sọbụ ndị ahụ tara ga-aga ya ije Baijuge obere taxi achatara ga-ebute the boy n'ihi na ọ ka dị ndụ ya nwa ka a na-aṅara aga ịṅụrụ iyi ndị banye n'ime ụlọ gị bute ụmụ okorobịa banye n'ime ụlọ gị tinye na moto apụta gwawa ha nwa na outside ma ndị bara na-aba sị rituo na ụbịa na okwu echenjile the young man sị na ọga ya n'aka ya dị ọcha na-enwe ebe ahụ ya gaga na-enweghị ebe ya gaga na ha gwara ya ada nne ka o dowe ike na ya ekwuolie ya ma ihe ọzọ ya ga-ekwu na enweghị ebe ya na-aga na ọga ya n'aka ya dị ọcha nna onye ọbụla shi na moto ritushie ha kwekọrọ gawa ebe ahụ ndị fụshiri imi ndị bụgasụ chief ajụwa ya sị olee na ụdị ji mara na ọga aka ya dị ọcha ya sị dasị na ọga ya aka ya dị ọcha na-enwe ihe ọga ya mere ya na ọga ya n'aka ya dị ọcha na ọga ya duru ya ọfụma na ọga ya tritiri ya ka nwanne na ya gwala nwanne ya nwaanyị wa adanne si na ya dowe ike na ya hapụgo okwu a adanne ya chọghị ịnụ na si biko gwara adanne si ya hapụ okwu a ụdị o ji ebuga ya ma owughị otu o kwesịrị isidịrị na enwere ihe ya chọrọ ikwu na ya dị very very sorry na apology n'ugbo ya na-ete nde directly to ọga ya wụ dede ya fọ ekwughị ihe na ya chọrọ ikwu n'oge kama ya fili na olileanya dị na ya mahụ na ije ga-erute n'ụdị ya na ike agwụla ya na mgbe ọga ya duchara ya ọhụrụ na enwere ebe enyi ya nwoke kpọrọ ya gaa ọsọ wee ebe a ga-eme isi ọpụ na ngwa ngwa na ya gaghala ebe ahụ na ahịa zụwa mana shop ya ma gịnị ya wụọ importa menwe before 2-3 years na ya ga-agbafa mana enwere ụfọdụ ihe ndị enyi ya nwoke na-akọwatara ya na ọkwa na ihe ya ga-emeli kama ọ gwara kwuo ya elu ọ dị ya simple na ntị ha agawa Ogun steeti ọ ebe ha gawara ije ahụ ha erute the man na-ekwucha ihe o kwuru gwa ha as long as ha gbapụrụ slippers ha batawa nga na ebe a ebe a ga-abịa ala azụ gwacha ihe ndị o kwuru wee gwawazie ya nwa na ya ga-eweta mama mụrụ ya gwa the man sị na ya ga-ewetali mmanya na ya wụ last born bịa wụrụ diọkpara na ndị ke nwaanyị toshiri ya the only son ka ya wụ na mmanya jiri ịhụnanya too much na mmanya pampara ya na mmanya wụ life ya na enwe ihe ga-eme ka e were mmanya na enyi nwoke agwa ya na a ga-enidi mmadụ na-efiri na ọwụ ewu na ọkụkọ the man agwawa ya sị ewu na ọkụkọ ma ọ na-agba ọbara yes na mmadụ ọ na-agba ọbara yes na ọ gaghị echuzuru mmụọ nke ọ chọrọ na ya na-ekwekwe na ọwụ anụ na-agba ọbara nwere mmiri na ọbara n'ahụ ya sị mba the man asị oke na ya ga-enye ha chance nye ha time na ya ga-eche ya eche na ihe nwere iji chee ya na ọwụ 21 days na after 21 days ọ bịaghachi ha ebe a bịa were method a ga-enye ya ọ ga-eji wetara ha mmanya na ọ gafee that 21 days na ihe ọ bụla ọ hụrụ na the 22 days na ya were and ya bịazikwala again ma ọ gafee 21 days na ekwe ya bịakwala ya batakwala na ya bịakwala na ọ bịa hia na ọ bịa ebe a na ọ gaghị that's na udele ga-eri ozi ya na ọ gafee 21 days ọ bịa ha ebe a na ya bịazikwala ọzọ but within the 21 days o make up his mind na ya bịa ka enye ihe a ga-enye ya gwa ya ụtọ ga-esi mee ka ha were ndị mmụọ were onye ha chọrọ iwere ka ọ gabara ọba ya gawa ya lọta blame nwe ya nwoke the guy si ya that na mgbe ya mere gị ya na anaghị ya relative na onye anya ha nara ya na ọwụ ihe na-edezi ihe na-enweghị isi na ya mahụ na ha nwere ike ịna mmadụ na ya mahụ na ọwụ ụtọ ọdịnala ike agwụ ya lọtawa agụgidere gụọ 21 days na obi ekweghị ya ikpere mmanya na obi ekweghị ya ịkpọrọ mmanya gawa ka gbuo ya ka ya were nwee ego ya elelite anya lewezie mmanya si ya dị sọrị otiti na arụ ndị obodo n'iti mkpu na ahịa a na-asị ịnụkwa ọsịdede ya bewe ka ụmụazị adanne ya nọ ga-abawara ya ịma problem gị gba nkịtị m na-agarị atụfushi ego ajụ ese ajụ ama m na ajụga m ndị dibịa na ahụ ụzọ ama m na ajụga m ebe a gbagara m afọ ahụ ga-ahụ ụzọ so all these pastors ihe niile ahapụghị na enweke eziokwu na waya ọgwakwana ya waya ọgwa otu o si gwatụrụ ya ọha bịa na ga-eme problem ebe problem na ebe na-ekwesịghị ịga eme problem ọsịdede ya nụrụ nga bewe bee na-ebe akwa ka ụmụaka pepa bido gogo nwa ya si ya na ọga n'ozu ole de n'ozu ole nwanne n'ozu ole na ebewole ihe awakwa otu o si ebegakwa na ọ dị too emotional
chief obodo ha sị na ọ gbalịala ebe na o jighị nne ya were wakere nga ka mma ya nụrụ dagide na-ebe mmanya gụrụ ya na-ebe si na ọ gara nwụtara ya ọnwụ na gịnị mere o werekwereghị ya gawa na ọ gịnị mere o wereghị ya gawa na ọ gịnị mere o wereghị ya ọ na iwere na ha gawa nanụ than Tinubu ọ na-abịa nwoke ya obi the only son ya the only diọkpara ya na ọ gịnị mere o wereghị ya gawa na ọ gịnị mere o jiri hapụ ya mma ya na-ebe mee dogogoro the boy na-ebe the boy na-eshi onye ọbụla taka agbụgasị problem ọ ka dagharịa ọzọ edoro ihe a ga-eme chief obodo sị enwe ebe a ga-akpọ the boy aga na ọwụ na eru ebe ahụ by God's grace ọwụ na time ka na Chineke ga-eme ihe o ji wuru chi n'ụzọzi ka akpọzi the boy agaga ya nwụọ ebulata ya nwaanyị mba nnọ nza ya sị m hụ na ihe mere nụ ụfọdụ ndị ọgaranya na-eji n'obodo ha anaghị like imekọcha ihe wit ndị obodo ha shine a na-eme ha avoid some of them na-emegide ha avoid to the extent ịdị stranded na township mere ka ụlọ nwanne m nwoke onye obodo m ị ga nga akụ aka nwe ga-emeghere m ụzọ ọchọ m ihe ndị aka na-eze na m ledele oke ihe ọma nwanne nwoke mere etwist ya na ọnwụ na Chineke emeta ụdị isi ọma n'aka ya confess kwuo ihe o mere na ihe erighi na ihe ereghị ya na nwanne nwoke na izoro ụkwụ gawa n'ihu agbara hụ na ozi ihu agbara ebe akpụghị ya gachedo ka ọ ga gwufere ga ṅụwa iyi mgbe ụfọdụ all this deity ịbacha n'ime pụta ihe mgbu ga-ebido the mercy of one deity or the other na m were gbotewara ụmụnne ọnụ kelere Chineke na isi dede ya ewu nwa okorobịa gbagabụ ya hụ na ihe enyi enwe ebe m ga-akpụ aga a lot of people today nọ 6 feet ọ wuliri ihe shi na enyi gburu ha imagine nwatakịrị gbachara mbọ tacha ahụ gbaa mbọ ya edu gba ya ihu ọ ga-aga nọrọ nga mewe lewe echi mewe nke ọ ga-emeli enyi ya nwoke akpịrị ebe a ga-emit up nọ ntara wụzie irutezi ilu nso ka emitiri up nwee ike rute ilu nso ụna na ahụta ụwa na-adị ịnụ ngala ugbo na ekwensu a na-enye onyinye bara uru o were aka ka enye ya were aka ka ọzọ nara ihe ụmụ ihe ọma tọgbulu onwe mgbe ụfọdụ ọ nwere ebe o shi egbu enwe ihe watọgbulu onwe ya tọrọ gawa tọrọ na-aga tọrọ ihe ọbụla daga ọtọgbulu onwe ya nwere ebe o shi egbu chọpụta ebe ahụ o shi egbu ekwensu a na-enye ihe bara uru ọ naghị enye onyinye ọma ịnụ ngala ugbo enweta isi achịga ọwụ nwa okorobịa nta ọnwa agbọbịa nta gị na-achọ ịga mee ebe ị ga-aga miti ọp na ngwa ngwa tụgharịkwa uche ịnụ ngala ugbo ihe ọma imere mmadụ na-atọ n'araụndụ na-achọ ịghọrọ ihe ọjọọ Chineke ga-agba onye iro na nwụ Jehova ga-ekpughe ihe ahụ nke ezoro ezo that will vindicate you amen ọ nga ọha nọ m n'ọnụ ụmụnne m ọ sị ya ga-agwa dede na ya korela m ihe niile na dede ga-akwụkwa kọmentị na ọ ga-abịa lerekwa ihe ndị ụwa kwere na ụnụ kelere Chineke n'isi dede ya enụkwa dede ya ụmụnne m imenwe ihe Chineke ga-emere gị otu ga-esi obiọma akarịa ụmụnne m ọhịa m sị ma bịa gbotoro nga na ụmụ mana nnọ mburu ekpufu bịa gbotowa ya ọ ka ụnụ were ihe mere onye ọzọ wee mụrụ akụ ihe ọma agaghị awere nwe ihe ọjọọ ọ ga-emere mmadụ ọ gaghị awere nwe ihe ọjọọ isi ụmụnne m ọ nga ha m n'ọnụ udo dị ọnụ